Wagendi Belubala no Ibazukotara Paniela Wagendi Belubala no Ibazukotara no Ubumba Paniela no Wagendi Belubala no Ibazukotara no Ubumba Paniela Wagendi Belubala no Ibazukotara no Ubumba Paniela no Wagendi Belubala ndị a na-ese sibata agba onye ọna ka ama ka esi wee na onwe ebe asịsị jee ka etozi obodo ka ama ka esi wee na-eme onwere ife na-eme ife adị eme ọfụma n'obodo ọ bụrụ ebe esi wee na-agwa ndị mmadụ ife onwere ife na-eme ọfụma n'obodo a na-agwa ndị mmadụ ka e wee na-ekene ndị na-eme ọfụma ọgwụ ya Hey, le gars m'a choisi. Le pendo tebe. Na Chineke, aga ha baba here. Dalo. Uche Ogbuagụ bụ onye nwoke bụrụ nwa nwoke oge ọ gwara m na ya na-emeghe redio mụ biko mụ bịa sị ọ dị mana m ga-abịa na ebe ọ bụ na m mesị bụrụ onye isi na FM kasị FM niile alụ na Naịjirịa na m abịanyere ya aka kama edesi akụkọ ka ọ bụrụ nwa ga-abụ onye uzo ga-agụnya bụ akụkọ nya ebe m mere ebe aka nju ebe anyị mana ịbụ onye ihe gbasara Igbo na onye na-akwalite asụsụ Igbo nke ndụmọdụ ị nwere ike inye nyanwa nakwa ọtụtụ ndị ọzọ nwere ihe dị etu a ọ na-abụ abịa asụ oyibo asụ Igbo eto ibe mere ihe bụ anyị bụ ndị Igbo na-emegheli emegheliri nne amara mma asụsụ anyị ọ na-eme anyị ivele onye isi kere pụtakwa ọsịga I'm fine ke mama gị arụ ọdịkwa she's fine ke maka papa gị arụ ọdịkwa oh he's fine ọ bụ na anyị agbabala asụsụ anyị ọsọ ọ ma ete aka asụsụ anyị anwụrụ pee ebe na-ekwu anyị ma agbakọ igo ana ewetela anyị ebe n'ibe onyonyo ebe a ga na-asụ Igbo mụnwa ka a bịakwute kedu abụ ịchọ ziva ma enye ka ọ bụrụ ibe a ga na-akpọ ebe a na-akpọtụ ebe a ka a kpọrọ ya ka ebe a ga-anọ wee mere ebe a bịanụ n'Enugu bụ isi Igbo ka anyị nọdụ n'Enugu ka a wee menye abịala Enugu ekwu m okwu n'uchichi mbọsị emelie kwute enye aka etinyere m okwu oyibo na ya chu nọ n'elu mana ndị na-asụ ebe ka Peter Edochie na Naịjirịa eruro nne maka na agụmi ime oyibo ọbụma agụmike m oyibo mesie BBC zụwa m ana m asụ oyibo ọbụma mana ife gbasara asụsụ anyị bụ asụsụ Igbo ọ na-ewute m na ndị Igbo pụta arapụ asụsụ va a na-asụ oyibo abada adịkwa unu mma n'ọnụ asụrụ ya na-aga gị na onye Yoruba na-akpa nkata onye Yoruba ibie bịara na ọ rapụ gị asụrụ Yoruba kpọtịa etu a ka ọ dịrị ndị ugwu mana anyị nwa kama anyị ga na-asụ asụsụ anyị wee na-akpa nkata anyị na-asụ oyibo isigodo onye Igbo sụkana Igbo kịta ka wee kpaa nkata o bido nwantịntị ọba na oyibo n'ime ihe o gosi na asụsụ anyị adịghị enyebe aṅụle ọ na-enye m nwa Peter Edochie bụ onye Igbo ka mma abụ wee kpụkpọ m aja ọ na-enye m aṅụle ya na mma achọ etu a Uche Ogbuagụ ma ego ụlọ akụkọ a ndị niile bụ ndị Igbo ozi ọbụla ba chọrọ izi ndị Igbo bịa ebe a na ụlọ ọrụ a na-ejete aka mụ na ya na-alụ ọrụ osim na ya nwetele onye asị m ya nwetele ya n'Enugu ya na ọ na-ejete aka ya na ibe m ga-agwa ndị Igbo bụ biko ka ọ dabụna na ibe a Uche bịa alụ ebe a na ọ lụrụ ya na nkịtị ka ọ na-anya n'iyi mba onye ọbụla bụ onye Igbo
abụrụ sọsọ ndị bi na-akabọ ebe a mba ebe ọ bụla ị nọ bụrụ onye Igbo ịchọọ ezi ndị Igbo ozi bịa ebe a nọ sị m biko ọrụ n'enyi gbadata n'ebe a ka ị bịa kwuo okwu ma gbadata bịa kwuo okwu nkwụsị okwu nna ga-enye anyị ibe uche mere amaka etu ọ bụla a na-anụ ihe nwere egwu mbọ a na-agba ime ka ya bụ ihe bata n'ebe ọ ga-abụ ndị Igbo nọ na-ewepụtagoro ego mee ebe egwuregwu ka etinye na Africa Magic unu ọjọzọ ebe unu ya ego a na-alụ ụlọ na-alụ ebe ọbụla alụọ ịna ori na ọnwụ n'obodo oyibo alụọ anyị ugwu Awụsa alụọ nke ndị Yoruba mmadụ ọ na-ewepụtagoro ego biko ọnụ n'enyi mekene na ibe agbasalụ ndị Igbo ka ọ bụrụ na nsogbu ya abụ kedu ebe a ga-etinye ya o nwere onye megolie onye ị gwatara ya etu a kịta uche ya bụ nọ ka ị nara ya ego onye ọbụla na-agwa okwu bịa ka ime ebe a uche ebu na ọka nnara ya ego mana ala ka ọ na-apụ amụmụ ụmụ nwoke ise Jejesco University pụta enwere m ụmụ 19 aka ya amụtakwu ọzọ maka na arụba dị nkọ ghọtara na-ekwu o nwere onye ọbụla bụ nwoke ibe m tata mma na-akpasa nkata ka m wee nata ya ego o nwere owume ya ezuru ya nwaanyị ga-amụta onye mma na-eso maka ego akarotu ime ya na-asị mmadụ mee ive a na ọ ga-enyelụ gị aka mana ọ ga-enyelụ gị aka arọ na-abịanụ ka mma dị arọ 70 mana ị na ndị otu m anya anyị ncha ga-abụ arọ 70 abụ ka anyị na-atụ anya ya tupu ị nweta onye ntutu ka dị n'isi ọ bịara arụ ma ị na-eme anya ntutu ju m isi mana isi mana azụ enu ibe na-ekwu n'anya ọ bụ na ibu odogwu ịmara odogwu oto dị ije esu ikwuru na ndị be anyị akwadobeghị ihe gbasara ọchịchị obodo n'ụdị na ọbụ na eru na 2015 na ọ ga-adịkwa ka orugwe mgbe ahụ dịka ikwuru amụ abịa n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ọ dịka ndị be anyị na-azụ nwere nleanya nwere etu a ga-esi bịa ya bụ kwalite ndị Igbo ma ebe a na-asị na Igbo enwe eze inekwu onye anyị bụ na anyị nwere eze ọ bụ na ndị Igbo agbakọta ọnụ si ọ dị mma ebe a ka anyị ga-anọ o nwere onye ga-achị obodo Naijiria ọ gbakọta ndị Igbo azụ Chukwu kwadoro ndị Igbo ọbụma ịkpalịa n'ụwa niile o nwere ndị ji ego ka ndị Igbo bịakwa na Naijiria bụ obodo anyị o nwere ndị ji ego ka ndị Igbo mana ife melie bụ na anyị akara gosi na anyị vụrụ onwe anyị n'anya ọbụma ghọtabe na-ekwu ọ bụ na anyị vụrụ onwe anyị n'anya ọbụma anyị nọkọ ọnụ o nwere ndị ga-emeli anyị asị nọ na ala Igbo niile na ebe anyị ga-anọ ebe a ka anyị ga-anọ onye ọbụla sị na ya ga-eme ebede ekinyere ndị Igbo na ya ivesiveli ya eke o mee gịnị ọgbara bịaba ala Igbo mkpụrụ ụbọchị ole ma ole gara aga ka m na-agụ n'ụmụ akwụkwọ a na-arị ebi oge ncha na Fashola si na oge anyị ga-eru 2020 na a ga-ejizi kool wee na-enye ndị mmadụ ọkụ ebe ka kool a dị ọ dị n'Enugu ịgabazie ịba na akụ gị ọ dị ebe a bụ ọ bụ na ibe a bụ okwu n'obu ya n'uche ya rapụ Abuja bịa Enugu kwuo onye n'Enugu ka ama na uche ya dị ya ibe a bụ ibe ndị be anyị ga na-agbakiri ya na ka a na-eme ọ bụrụ ibe ọbụla ekwu anyị ji esi etu ọnọdụ ka ude na mmiri ma ọ dịrọ mma ya ebe na-ekwu bụ na ọ bụ na anyị anọkọ ọnụ ọ ga-akara anyị mma mana anyị achọrọ ịnọkọ ọnụ kere onye obu okwu ya ọ na-ewute m ogbugbu a ndị na-achị efi na-egbu ụmụnna anyị n'Enugu eke ihe nwere ikwu maka ya ibe nwere ikwu maka ya bụ obere ive na-ebutela obodo ọgba aghara ọ bụ na nwatakịrị a na-asọ gị anya na ị na-apịa ịtarị
ọ na-anachi ya azụ na-azụrapụkwara onwekwara ebe mee gị o nwee ebe ị ga-achụlu ya ọ sị gị na okwu ụbọchị ka mmadụ ga-anwụ ọ bụ na egbe dị ya nso ma ọ na mma dị ya nso ọ vali ya wee chedo onwe ya ịdụ aka m esi wee za gị ya ọchịchị a na-achụ asị gị na-ebi otu ọ dị ha na-emeke ka ọ dị ka ndị na-amụ akwụkwọ ha na-eme erime ife mere ihe bụ na mma onye ji ka o ji ya n'aka ife ọbụla mmadụ na-eme bụ ka o si mụtadebe ka ọ na-eme ịghọtago uche onye adị ya njọ o nwere onye ga na-eme ife ọ dị ya mma ọ dadị na ndị ọzọ mma a na-asị na ọ bụrụ m na etu m esi wee mee mana mụ nwasị na o tegoro aka ọ dị njọ na ọ ga-adị mma anyị lụrụ ọgụ ebe a tụrụ n'anya na ọ nwere n'ime anyị ga-apụta dị ndụ mana anyị apụtago dị ndụ ka na-eko eweli ihe mara anyị na ibe na-ekwu bụ ka anyị na-ene anya mmalite ụbọchị ga-eweta na Chukwu kelu ndị Igbo ama agbababa aka ịghọtago na ka esi atụ ya n'inu na Chukwu kelu onye ga-ekunye mmiri ọ ga-ahụ nke aka oyibo bụ na-ekunyeli ya mmiri wee jee kobe n'elu mana ebi na-enwere ọdụ chie na-achụli ya ejiji atabe na-ekwu ya na anyị ka nọ anyị ga-anọ na-aga ọmụ ya na-akpọ Kanụ Nwankwọ Papilo ambasada Uche Ogbuagụ nwoke ama ama nwoke na-eme ihe ụwa ma o nwere ife o mepere dị anya obi mma na nwaghachi ọ dị ewe ụzọ London na-alọta bụ ịkwado ihe ọ na-eme kọsị ọ na-eme masịrị anyị ọ hụchara ebe niile na mba niile ọ gara na ego niile o nwere ọ wụrụ n'obodo ka ọ ga-eweta ya anyị m kwuru bịa ọ na-awụ maka okwu aka m ihe ọ na-eme kwesịrị ịmasị onye ọbụla onye laikiri ihe ọma laiki ihe ọma ị ga-ama na ihe ọ na-eme ihe ọma nyere ya aka kwado ya na ihe ọma ọ na-eme kelekwana ya na uwe onye ọbụla pụrụ na-alọta weta n'ụlọ eta ọ pụrụ ya ewetakwa n'ụlọ werekwa ya na-enyekwa ndị mmadụ ọrụ na-akwadokwa ihe anyị na-eme n'obodo ka obodo na-eto anụ ihe mere na ozugbo anyị ọwụ naanị ndị ma ambasada Uche Ogbuagụ onye ọbụla ihe ọma na-adị mma kwesịrị ọhụ ya na-ekele ya gaa hụkwa ya ị na-ekelekwa ya ebe ọbụla ị nọrọ na-anụ mkpọtụ ya ị na-ekele ya ka ọsọ wetaruo ya n'ụlọ ndị Igbo ekele m ụnụ biko jishi na ike na-egenu steshọn Uche Ogbuagụ ka ị nụrụ ya n'ahụ e nyere ya my redio ya wụrụ redio anyị nke anyị bụ nke anyị so mgbe ọbụla ị chọrọ ige redio anyị redio gị etunu ebe ahụ ị ga-ezi eziokwu ihe a na-akọ ka ọzọ na eziokwu ka ha na-akọ ebe ahụ ndewo
Afa m bụ Bob Manuel Udokwu. Ife a na-etu mbụ onye a na-agba nkili maka na ife anyị na-eme bụ ife mmemme. Sọsọ ma onye nwere ife eji ekiri ife mmemme na ama ife ịgba nkili onye nwa. Kedu ihe kpọtara gị na Akabọta? Nwanne anyị nwoke bụ Uche Ogbuagụ
kpọrọ oku wee sị na ndị gọọmenti nyere ekike imeghe ụlọ igwe okwu eji agbasa ozi, ya bụ redio steshọn. Ọnụnụ be nwanne agba n'ọsọ o wee sị enyi m nwoke, nwanne m nwoke Bob Manuel bịa kene ka ị nọnyelụ m ka anyị wee meghee ụlọ ọrụ a ga-eji na-agbasa ozi n'aka bụ n'Imo steeti. Wee sị ya na ifugo bụ ka ụwa bịa fụrụ na aga m anọ ebe a, ọnya mere na nọ ebe a taa. Wee sị ka enyela aka ka e wee fụ na emegheri ọfụma. Ndị Igbo anyị na-akpala akụ anyị na-akpafu n'obodo ndị ọzọ. Sọsọ ndị Igbo bụ ndị ga-eje obodo ọzọ awanyefe ọfịa, feme ọfịa ọ bụrụ ụzọ, mee ọfịa ọ bụrụ ụlọ. Ndị ọzọ anyị na fadị wee nwere obodo a bụ Naịjirịa bịa na ana Igbo, fama awala obere ana, fama asụ ọfịa, mana anyị na-anabata fafe ebili ọfụma, nwa mmiri anyị, rie nri anyị, bil na ana anyị, mee ife niile a na-eme n'ebe ebi, mana tinye efe nke fa na be anyị fa ada eme. Anyị amasị ka isi etu a meso ndị ọzọ, maka na etu Chukwu si weke ndị Igbo na ọdị iche. Ife nna ayọ ndị be anyị bụ ndị Igbo, one anyị nwere ị na-etinye na be ndị ọzọ, ma akwa na a na-esi n'ụlọ adị mma apụ n'ama, wee kene nwa obele etu a, nwa obele nwantị wenata ya na ana Igbo anyị, maka na iwenata ọ ga-abalụ ikwubara ibe, balụ ụmụnna gị, balụ ma ndị na-ewughị anya ọkụ ma ndị na-ekpere gị ekpere. Ịma na nke a bụ na ana nna gị ka ọ dị. Onye amụrụ amụ bụ na ana ka amụdorie. Ọ bụ na anyị jee n'ezi na-adị sọ mma pụta n'ụlọ anyị adụrọ mma. Ịma na o nwere ọrịa ebe onye a si wee dị mma chacha. Ya na ndụmọdụ na-enye na-agwa ndị be anyị bụ ọ dị mma na-ama kwesịrị ọpụta ka ọ dị mma n'ụlọ, maka na akụ zuo ụmụnna ịkụnsị ana, ajọ obi ana, onye nyere ọrụ taata ọma abịazi yọghị ego. Amụrụ anyị bụ ndị Igbo ka anyị bụ ndị na-ayọ ayịyọ, ya na mmadụ na abụmọite inyere ọrụ, inye ofu onye ọrụ, ego anyị ga-akwụ ọ ga-eji enye nne na nna ya nri. Onwe ndị ọ na-azụ ọzụ afa, onye eleghị efe inwe ike mee efe ndị ọzọ, ya na iji wee zaghị ife ikwu. Ndị be anyị bụ ndị Igbo wenata na aka unu n'ụlọ, nwa obele ka Bob Manuel na-ayọ unu wenatanụ, maka na akụ adịgide n'ilo ọ na-agakwa ọ bụ na megide nwoke si chọọ dịka afro. Akụ adị n'ilo ana oyina onye jebe ikpe igwurube rapụ ụmụnne ya ndị nke fere efe, onye ka ọ baa zaa na ajụ a ka unu maa na ọkwọ anyị ga-edozibe anyị, nwere ndị ga-edozili anyị ya, maka unu na-eke ife mesi mgbe a nụsị agha. Ọ dịkwa nke nwoke ga-esi wee bịa nọọsụ nọ na nke a nke ewepụta ka e wedozi ya n'Igbo. Oke a ka a na-edozi wee luo kịta mee na ụmụ nwaanyị Igbo na-abụ Ọgọst ọbụla fa anata sị ka solu ndị dịfa wee tụọ alụ. Ọ dịkwa nke onwe ndị ọzọ anyị na fadị nwere Naịjirịa na-eme ọsọ ụmụ nwaanyị Igbo. Ọ mara asụ sụọ n'ikwe, onye na-amara asụ sụọ n'ana, mana ọ dịkwa nke ote ga sụọ n'ana ka anyị sụọ n'ikwe. Ndị Igbo ekene m unu. A na-akpọ m Bishop Friday Ogoro Okwe, ọmụa na-aza Okwexco. Uche one of my sons. Ya bịa gwa m ihe ọ na-eme, ka anyị na-ekpe ekpere kemgbe ka Chineke mee ka o nwee ike nwee isi. Abịago m ebe a ọtụtụ oge tutu ruo taa, ụbọchị a na-abịa ime ka ọlụ abido n'uju. Ihe obi aṅụrị na m nọ ebe a n'onwe m na-ahụ ka ihe si aga. Onyinye Chineke nyere mmadụ na onye ahụ ji maa ya ọfụma, o mepụta onye ahụ. Dịka e nwere mmadụ ole na ole n'ala Igbo ndị m nwere ugwu nye, otu n'ime ha wụ Uche. Gịnị mere m ji gụnye Uche?
enwere onyinye Chukwu nyere uche nke ọ bịara pakeji onyinye nke eji okwu ahazi ihe a na-eme eme ihe wee pakeji ya mee taa okwu a na-ekwu okwu tụmadị n'okwu Igbo bụrụ uche Ogbuagụ bịara mee ya wee nwee ihe bekee na-akpọ meaning. Ana m adoff my heart for him maka nke ahụ. Ọ ya mere m ji sị na m ga-anọ hụ redio nke izizi onye fellow artist ibe m nwere ike kpakọ onwe ya ọnụ wee wuo ọhịa m ji bịa nga. Ọ dị m ka mgbe ahụ e kwuru ya n'ihe ka dị mma maka mgbe ahụ na-asị na ihe emebiwo ọ dịkwa m ka ihe ka na-aga mgbe ahụ kezi ya ha ga-akụzi nke a na-eme ugbo enweghị unu na-anaghị aghọta ọ bụghị oge egbuturu ka ọ na-akpọnwụ oge ahụ m kwuru na ihe emebiwo ọkwa mgbe ihe a mebiri kama na unu na-eche mgbe ọ kpọnwụrụ unu ekwere na o mebiwo. Gwakwala m na kemgbe ahụ ruo kịta ma enwego mgbe a sị na ọ katụla mma ọhịa ga-eji ghọta na kemgbe m kwuru okwu ahụ na o mebiri emebi kama unu na-eche mgbe ọ kpọnwụrụ unu ekwere. So ugbu a wụzi na ihe akpọnwụọla ọgwụ ọtọọla olileanya dị maka onye ọbụla ịma olileanya dị ụzọ abụọ ịgbaligide ruo ụbọchị ị nwụrụ ọnwụ na olileanya nke gị eruola gị aka maka na asị na ọlụ ọbụla mmadụ lụrụ na mgbe onye ahụ nwụrụ na ọlụ ya ga-eso ya laa ọnwụ na ịlụrụ nke ọma ka ọma esoro gị laa ọkwa na ịlụrụ nke ọjọọ ọkwa ya wụ na nke ahụ agaala. So ọ bụrụkwa na anyị lekwara anya ruo mgbe Jizọs ga-abịa Jizọs bịanụ ya echinyu ọkụ onye ọbụla lawa mgbe ahụ ihe ọwa adịla mma mana ọ bụrụ ihe nwere a na-eme nke a na-apachi ebe a na-eliki ebe a na-apachi eche m na olileanya dị m na-akwụkwa nke wụ eziokwu okwukwe onye ọbụla adala mba. Baịbụl sị anyị na-anọgidesi ike n'ekpere mgbe mmadụ sị gị nọgidesi ike n'ekpere ị kwesịrị ịghọta na ihe adịbeghị mma na otu a ka ị ga na-ekpewe mgbe ọbụla mara ma olileanya o nwere otu ọ ga-esi mepee achị adịnụ ihe ga-eme ka obi ruo gị nwala ebe ahụ ebe mmụọ nọ. Ndewonu. Aha nwo Chukwudi Oforha and ọkwara m ọkwa the CEO Ibariogwo Village, the entertainment world east of the Niger. Ihe kpọtara m ihe ahụ enyi m nwoke ụkwana nwanne m nwoke Uche Ogbuagụ na-emepe my radio FM. Anyị ataghị afụ na redio ya nke ndị nọ nga nọ m n'akụkụ makwa ihe gbasara ya. So ọnwa dị iche iche bịara na redio ya ị na-anya n'elu ị ga-ahụ mask dị ebube mask a daa ọ ga-erume road but Chineke mere ya rụrụ ọrụ dị ebube mgbe ọ dara nwe onye merụrụ ahụ kwara onye nwụrụ. So mgbe niile ekwesị gba dịka ịhụrat na this radio ga-aga n'ihu but at the end of the day Chineke mere ya gaa n'ihu. 1009.9 ị ga-anụ maka this my radio FM. So anụkwa na agafe a ọ na-agazi obodo dị iche adịsị ịga Enugu ị ga-anụ maka ya ịga Ọnịcha ị ga-anụ maka ya ịga Port Harcourt ị ga-anụ maka ya. So enwere m obi aṅụrị adịsị enwere m ihe ruru ụlọ ịnụ gee ntị na redio ọbụla dị iche iche gara nụ maka Ibariogwo. So ọzọ nke nwanne nwoke ka na-aga ha kwado. So ọtụtụ at least nwa mgbe nta ị ga-anụkwa aha anyị ga-ebidokwe na-ahịọkwa na-akpọtụ in order to encourage my own brother. Enwe ilegodo anya ọgọdọ na Uche enweghị ugwu na community a from today o nwere ugwu. Ya ogoro na even gọvanọ nke mụ na ya abụọ nwa a na-akwa ilu Uche Ogbuagụ ọ ga-ejide taa kwegawara ugwu dị iche because ọ dịghị izi kwụwa redio ọ dịkwara izi nweta license. Enwecha ndị ji ego nwere the contact but they cannot get that license but Chineke mere ya dịra easy. So ilekwara mụ akwado Ibariogwo anya ọwụ that na I will not go spread the whole world, but that's going to come to the mama manapama. So which I decided that more Ukwadi Ibariogwo, I give me here and Abenam at least he go to Imo State. He were in Guzo Puliche, at least when Ghana bo away Guregu Gaga way put under the Murang or Ghana entertainment. Then when we make an Eguregu, and we can get commission game on Vel on October 1st. Every year, every October 1st, +1 to Ibariogwo Entertainment Awards. So nke na-abịa ngugba na October 1st 2 years anniversary nke Ibariogwo ga-eme na October 1st. And I come opportunity to unveil my underground modern night club. Ekelele m ọhaneze bịara ụbọchị taa. Odo amakwam na Chineke tutere ha
andọkwa Chineke ga-edu ha dolachakwa ha n'otu n'otu. So unu ndị bịakwara taa in order to support this my brother's occasion, asị m Chineke ya nọnyere unu, ya mee ka ihe ọma mee na ndụ unu niile, ihe ọbụla nchekwa unu ga-echọta, ihe ọbụla nchekwa unu ga-echetakwa, ihe akwa na-akpọchekwa n'unu ebe dị iche iche, ndị rikwa n'iche iche gịkwa na-ele ya. Ugwumba ndị ọma, ekele m unu, ọnwụ unu nwoke, enyi unu nwoke, onye nke unu Uche Ogbuagụ, ịchọkwa itinye ya Ambassador Uche Ogbuagụ, United Nations Peace Ambassador. Mana taa site taa gawa ọwụzi onye mbụ ahụ wụ onye isi ojii na-eme ihe egwuregwu nwere redio nke aka ya, onye mbụ na-eme ihe ntọọchị na Naịjirịa nwere redio nke aka ya. Gịnị ka ọ na-egosi? Ọ na-egosi n'eziokwu na Igbo ebilitego n'ụra. Igbo bụ ndị mbụ, mana aha, mana amamihe, mana ihe niile Chukwu gọziri anyị, mee anyị ndị mbụ. Ekwekwana aka Igbo si n'aka gị laghachi azụ ọzọ, anyị ezigokwa n'Ijipt pụọ. Ọ gwụla na wepụ ihe a. Ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Ihe a bụ ezinụlọ Chief Matthew Ugwumba, Ezelọma nke mbụ n'ọzara Ancient Kingdom bụ nke dị n'Oru West n'Imo Steeti. Tata bụ ụbọchị enimozu ya, mana enwezuga ihe anyị hụrụ ebe a na ọtụtụ ndị mmadụ na-akwụgharị, enweghị ihe gosiri na a na-akwado ini oke mmadụ dị otu a. Anyị nọkọta na ndị kanopi wee buru bịa a na-ebusa, ụfọdụ nọrụ aga nzukọ ebe a, onye ọbụla banyezie na standing committee. Anwesị gịnị mere na ọnọdụ dị etu a na akwamozu onye ka nara nka gbara 19 na afọ 4 tupu ọ laa mmụọ. Anyị nọ n'ọnọdụ a ndị youth na-abara ihe mba. I have any person snap out very well. Ile sai mara ehi na de ya e allow. Yes, shaman na de la very. I know palido su palido ro mba e ga ala. Anyị akpụrụ ehi laba. Ọ dịzi ya chọrọ ịkpa ha kpa, anyị akpụla anyị ihe kwesịrị ịkpụ ya anyị. A ga-akpụ anyị ọ ga-ahapụ. Anyị fụrụ anya. Anyị were akpa nke anyị taa. Right there. Ihe anyị akpa ha kpara aba. And the nwoke kere ekpela ndụ na ụmụ ya ga-akpụ anyị ehi lab. Ụgbọala ndị pụtagasịrị n'ụka ha soro ga bute ozu paakịkwa anụ ka ụgbọala fuel gwụnahụ. Mgbe nwa amadi a bidoro jiri mmanya nkwụ kpewe ekpere ka anyị nọzi wee jụwa ase si gịnị na-eme, a ga-enizikwa ozu taa. Dịka anyị eji a wee mere kapet, anyị azụgiri ukwuru isi ọnwụ. Onye ọbụla na-eme ihe ọma n'ụwa mere ihe ọma, onye ọbụla na-eme ihe ọjọọ eji ala wee mmiri. Ekwuchala m. Ka anyị baruzie n'azụ ụlọ ka anyị mara nke na-eme ebe ahụ. Anyị hụrụ ọtụtụ ụmụ agbọghọ ndị bịara inye aka wee sie nri ma hazikwa nri. Ebe ọ bụ na dịka anyị nụrụ ndị bịara isi nri gbara ọsọ ụnyaahụ maka na ha amaghị ma ọ ka ga-enwe isi. Egwu ji ọtụtụ ndị mmadụ maka na ụfọdụ amaghị ka edimozu a ọ ga-enwekwu isi ma ọ bụ na ọ ma nwe isi, mana a ga na-agba n'azụ ndị dị ndụ ga-eri nri. Onye mbụ kwuru okwu bụ otu nwunye nwaanyị. Ihe bụ oke nna m bụ thousands. Ọ bụ nna m ka ọ bụ ya akwa nna m ụta akwasie ya ike nwere ihe na-emeli. Kọbani, ọ bụ oke ozu ka a na-akwa. Oke ozu, onye ka ọ na-ekwu okwu ike? Ọ bụ oke ozu. Si na ọ bụ agwa amara nwa ya na-ekwu, agwa amara ya na-ekwu. Ọ dị mma nne m, mana onye ga-agakwa n'izi ya bụ ozi. Etu ọ dịgodo ugbu a, ma ndị youth ma ndị ọbụla bịara ya bụ akwamozu na ndị ezinụlọ nọgodo, onweghị onye mara nke a na-eme eme. Isiokwu wee bụrụ na ụfọdụ n'ime ụmụaka Chief Matthew Ugwumba gara n'ụlọ ikpe nata akwụkwọ si biko dododo mmadụ adọghị nata papa ha n'ala n'ụbọchị Fraịde a, dịka ha kwekọrịtara na mbụ wee gakwuru fada nara date maka enimozu a, na papa ha agaghị aba n'ala. Ihe a wee bụrụ ihe mgbagwoju anya
anyị wee si gịnị na-emenụ. Afa m bụ Onyeka Sunday nwoke dị egwu. Abụ m onye Ụmụdiji Ubramehi nke Egbuoma. Ihe bụ ndị egbu mụla ha were onye ala akpa ihe bụ isi nwa diala anyị. Isi nwa diala m ekwesịrị m ịnọ mpa m kwesịrị ịnọ nga mana ya zitere m ọnọ ndụ ọ gawara ozi mana ya bịakwa nga n'obere oge. So nwoke ala akwa otu a sị akpa ya ụmụ ya jọrọ imezisi oyi mana ya akpa ya ọ gaala udo. Nwa ya ga-eme na oke ozi ọhịa lafụla obi big man ma ọkọ si adị ha dịbe ụmụ ya niile ha dịbe onye ọbụla ghara akwa onye na-ekiri anyị gba ga-achọ ịma gịnị na-ekwu kedu etu ebe o didozi ka gasị na oke mmadụ dị etu a anasị a ga-akpakọ ama akpakọtụgoro anyị ọ bụ na polygamous family ọ ka ọ la-adị ndị ekpere ma ndị ekpere onye ụmụaka bujere mọchụarị onye okenye ya lọtasịla ya la anagoro itali ka ma ya ekele na ozi o jegodere ọla na akwụkwọ mọchụarị ebe a ka the problem ga-ebido but the incident enwego ha problem for the first time ma ala asịkwa ala asịghị ha hụrụ anyị n'ụlọ elu gbara ijiji anya gara so ya ka ọ dị akwụkwọ eji buju ozu na mọchụarị onye okenye alọtara oyibo sichi ya akwụkwọ ka m onye kelegodo onye nke nọ n'ụlọ si ya nwanne m gbalịala ele nke si je ele nke si akwụkwọ ọgbọ ya bụ ụzọ ihe mere n'uche nke iche na ya bụ ihe dị ka mmadụ na nwunye di ya mma na ọ ga-eji taa akwụkwọ maka na ya bụ akwụkwọ ọ ga-eme ka nwoke nwụrụ kunie ka ọ bụ gịnị ọ ga-eme ka nwoke nwụrụ kulie ọwụ ndidi ọwụ ihe ya emezi ọwụ ebe nne dị iche obi dịkwa iche ihe bụ okwu ọ dị mma mpụta ọnụ pụta taa bụ akwamozu kwunu bịara anyị bịara akwamozu nwa dị ala anyị mgbezie nga sịla alụsọ ala ọbụla kpọsịrị ndị mmadụ yesterday night efela ka anyị si nọ ihe egoro nga mụnwa ji ego m gote anyị na-eme ka ọ na-agakwa aga ọ bụrụ ya ebe ya ka anyị na-apụta ka ndị kanopi na-eburu ngwongwo ha butanara wee na-agbapụ ya ọsọ dịka ndị bịara isi nri ụnyaahụ mgbe ahụ ka akụkọ jizi wee kọwazie etu ụfọdụ ụmụaka nwaanyị izizi Chief Matthew Ugwumba ji wee jikọrọ gaa kpọrọ ndị uwe ojii na Owerri bịa kpọrọ nwunye nna ha ka dị ndụ bụ onye gbanara ọgụ afọ 7 na ụma kpochie bido n'ụtụtụ ruo n'abalị. Enwe jụọ kedu ihe ga-eme na nwoke ga-asị bikonu mmadụ eninekwa nna m maka na a na-ekpe ikpe ana ma ọ bụ maka na enyeghị ya akwụkwọ risiti eji dowe ozu na mọchụarị. Tupu anyị aga n'ihu ka anyị na ụmụ okorobịa si ikwu nne Chief Matthew Ugwumba karịa. Mụnwa bụ Ikemefula, anyị nwa bụ ndị Egbuoma, mụnwa bụ the youth president. Onye akwụrụ okwu oge abụ vice m, ihe abụ isi nwa dị ala ya nwụọ na dịka o si gbatakwuru kemgbe abalị ka anyị kwesịrị nọ ebe a mana o nwere ka o si bịa dị kemgbe abalị ahụ ọsị anyị chere ọ bụla emedị ihe ka o siri dịrị ya bịarịrị akwamozu nwa dị ala ya dịka anyị nọkwa ebe anyị nọ la-akwadokwa ịkpa nwa ya utu anyị nwụrụ echi papi ya kpọbịa si ya mee ka ya chọọ datlọ nọ ebe a for now ka ọ ka ala ma wetakwa ihe kwesịrị iji wee lọta mgbe ọbụla ọ bụ onye bezi akpọrọ ya polisi ya kpọrọ YouTube ya ka kpọrọ YouTube polisi ọka anyị nwabụ n'oyibo ala kpọdoro anyị oyibo so ihe anyị bịara ihe na-abụ ya nwa zụtakwara anyị mmanya anyị la-aṅụ ndị nwe ụlọ ihe anyị na anyị bụ 500 ego ịka ala agranọt ka ha kanyere anyị so anyị lelekwa anya ihe ha ji akwa anyị maka ha ga-ebi anyị kularis ihe niile bụ ihe eji akpa ozu maka anyị abịala anyị kpagide ruo mgbe anyị ji ala anyị eje kpụrụ ehi laba ụbọchị ha ya akpazi maka ehi abụọ ka ekwesịrị inye anyị maka onye nwụrụ ihe kere ya lekpe na-eje nye ndị egbu ehi labụ anyị ji akpụrụgodi nke anyị fụrụ anya nwa abalị eme nye ya ego ma ọ bụla o zide ezo jide wee gwagịla o zuro so la anyị ejide ofu rele ekwula o zuro so o wee bụrụ ka o si gbatakwụrụ ihe ndị ga-agwara anyị ndị nwe ụlọ bụ sị ha nye anyị ihe omenala anyị ka o zuo n'obu ndị egbu ahụ nọ ihe a ọ bụla anyị richa ihe niile anyị kwesịrị iri richa ṅụọ anyị anọzucha anyị eje kpụrụ ofu ehi anyị fụrụ anya ụbọchị ọbụla ha kpọkwara anyị ha kpụ ịkọpụ anyị ofu ma ọbụla ha kpụje anyị ha mụra na ha ji anyị ụgwọ ofu ehi ma nke anyị fụrụ anya anyị ji ala ya bụ eziokwu. Ịka ala bụ omenala Igbo gosirila
onye a mere nga nga esiri lụta nne ya o ji wee mụọ ya obodo Odogbula family o buru ikikere from ndị nne ya ochie wee bịa so ọ bịa ndị nne ya ochie a ji eje were mma mee si gị na odu na ebe ahụ nwee res ebe ahụ ọbara ya siri bido ka ya ejegidekwa ha ya eje dozieri ya ọnọdụ ya bụ ọnọdụ ikpeazụ ya ndị nne ya ochie a ji eme ya dịka o si gbatakwuru na anyị emeela ya oredi nke anyị meziri ya na nga ọ ji aka ndị ọbụla anyị furu nke anyị furu anya anyị sị ka akpụrụ ya labasị mba ịmala anyị ji agbazi ihe goolu anyị ji wee jee dozie ọnọdụ nga ọ ji anọ mana ma ọ bụla ebụọ anyị afụ ofu anyị ji ejide maka anyị bụ ụmụ aba mgbe nke ọzọ bịakwa anyị abịa wuru agba so ọ bụrụ ka o si wee dị ndị uwe ojii ahụ mechakwana bịa mana enweghịzi onye ha kpụrụ maka na ka ha rutara enweghị ebe ha fụrụ a na-egwu ini ozu maọbụ ebe eniri ozu. Nke a bụ na n'ihi ka emechara nzukọ niile emere ezinụlọ wee kpebie ka a ghara inye ozu ka ọ ghara ịbụ na enupụrụ kọtụ isi mana agbanyeghị nke a ọ dịkwa ọtụtụ ndị iwe na-ewe. The main thing anyị ji sị ka anyị hapụ this burial now ka anyị hapụ inupụrụ kọtụ isi so na ọ ga-amasị m ka a hapụ this burial to further notice. Ọ dị mma court injunction enwetara ọ dị unu n'aka ọnụ eji court injunction? Anyị ejiro court injunction anyị nọ na ha pestry on the wall but before my mom prapụ na-abata ama m masị ụmụaka tọpụchiri ya bụ na afụkwudu court injunction anyị afụkwu court injunction mana ka udo wee dị chi ka hapụzie maka udo wee dị ka anyị hapụ ka ochi aha m bụ Oriakụ Obialuju Nwoowere. Ọ dị mma onye ebe abụ m onye ndebe Ugwumba beta alụ m n'ọmụma. Ya bụ Ugwumba mụrụ gị n'afọ ya? Ee, Ugwumba mụrụ m n'afọ ya. Ugwumba nwaanyị nwanne nwoke ka ha nwụrụ jee tuchie ihe si dịla otu ka ha lọtara ọ bụrụ eziokwu were nnabie ka ha ịkwa nna ha ọ bụ ya tọrọ nke tọrọ m. Ya Ugwumba tọrọ onye tọrọ? Matthew Ugwumba, Chief Matthew tọrọ Simon atọ ndị dị ndụ na Ugwumba mụrụ. Anyị nọ biya bụ Simon kpekiburu ya asị ka eje ebe ọbụla akwụọla ụgwọ ndị a Oru West Legions men havara Wednesday ha sịrị ha na-abịa to make peace ka agba ọzọ wee bịa n'ihe m si ka anyị bịa nọrọ ebe a chiri ndị ọzọ abịa ka a na-anụzi asị na-agbara akwụkwọ si conjunction asụrụ gịnị ọ bụ dị aja anakwa anyị elili ozu akwụghị ụgwọ mọshịarị ka ya ọ bụla ha ji akpọ polisi ji akpọ amị ha kpọ ya bịa disturbance ihe a kwurula anụ ha na-ekwu na nna ha ji emete ọ bụ ya ka ha na-emete ihe ka m ruo n'ụlọ ya bụ na n'uche nke gị na uche ndị ụmụnna na aka ga-enyi ozu taa ọ bụ na etu onwe ya na-ekwu ụdụdụ ala m ka m jerude m fụ nke onye tọrọ m ọ sị m ụlọ bịala ụlọ ya ka m chọrọ ije ka m mara m onye kwuru okwu a ọ bụla m ndị eze amara m onye eze ahụ onye kwuru okwu ahụ. Major Michael Ugwumba. Major Michael Ugwumba. We are Legionists, those who fought before in Nigeria. Ọnọdụ anyị hụrụ nwaanyị na ugbu a na-egosikwanụ na ya bụ nwaanyị bịara iku anwụọna ya mere na anyị ga-ana. Ọ bụrụ na akpụrụ onye a bịara ọrụ ọ ya bụ na ọrụ agwụnanụ ya bụ na onye ọbụla ga-eche ihu ebe o chere azụ. Anyị gbara mbọ ka anyị na nne ezinụlọ bụ nwunye Chief Matthew Ugwumba karịa mana anyị enweghị ike. Anyị nụrụ na o so na ndị a kpọchiri onye nwaka bịara kpọrọ wee guchie na nke ndị uwe ojii site n'ụtụtụ ruo n'ime abalị. Maazị Edmond obodo Ezoloma bụ chairman ndị ụmụnna ha bụ onye sokwe na ndị agụchiri. Ọ kọrọ anyị nke tọrọ bịa tii. Aha m bụ Bro Edmond obodo Ezoloma. Abụ m onye Egbulike Kindred nke dị n'ime Obiọma Ọzara. Ọ bụ na Kindred anyị ka ọ na-ada.
biko kotokoro anyị otu esi bido mewa ya bụ ihe Ogwumba ekwesịrị ili ụnya bụ okenye anyị. Aga m ezi unu post ya and ihe ndị anyị megasịrị. Ọ bụ a man of 94 years. He's an icon to the core. So dịka ọnwụ o wutere anyị nke ukwuu nke anyị jiri bụrụ ụmụnna na ụmụ ya ewe na-ekwu okwu akwamozu ya n'agbanyeghị na enwetara obere esemokwu na be ya. So n'ime esemokwu ahụ anyị resolve na ege eli nna anyị. Ọ bụ ọrịa bụ Julius bụ onye duru anyị gaa na nke parish priest, maka na o jego na nke parish priest anyị ugbo ole ma ole asị akpọta ụmụnne niile ka nna ha wee jide ha. Nna ejighị mụ na ha, mana nna ha na nna m bụ ofu nne. So abụ ha my cousin ma asụsụ bekee. Ha zie m na fathers na m ga-eso ha abịa na biya ka ekwu okwu maka date. Mesi ebe m bi n'Aba batara ụlọ soro ha wee gaa. Fada ekwu ihe niile kwesịrị na ọ ga-ekwu dịka ndụmọdụ ọ ga-enye ezinụlọ. Wee sị ha ngwa lem date ha chọrọ ka ha eji welie nna ha. Ọya mbụ Julius Ezeribe bụ onye ji aka ya si na ọ ga-abụ na April. Ajọ ya bụ April beginning ka ọ wụ ngwụsị April, ọsọ ngwụsị April. Echuzuo date 26th. Ọwụ na that 26th ahụ nwere a chief a na-akwa na wa village kwa bụ Mobioma. Anyị atụlezie na agaghị enwe akwamozu abụọ in the same village, and ha abụọ bụ chief na ndị chief ha agaghị ekene onwe ha abụọ, ndị chọọchị agaghị eke onwe ha abụọ. Ewee si oke ebe ndị nke ọzọ bụ ụzọ bịa were date na town union. Town union enyego ha date, mana anyị nwagara na nke parish priest ka onye anyị date before anyị aga na town union. So ọ dịziri anyị nwa iwezi another date ebe ha nwere go date na town union. Anyị n'ụkọchukwu atụgharịzira date to 3rd of May. Anyị nchekwọrịta fada ajụ anyị na agaghị amasịkwa ya na ọ bịara enwe esemokwu n'ezinụlọ ahụ. Ya nwa bụ diọkpara ụmụnne ekweghị nkwa na esemokwu agaghị eme gịnị agaghị adị. Anyị alazie okenye anyị bụ onye nke nna ya tọrọ Simon Ogwumba akpọ oku lem ka esi eme akwamozu nwanne ya nwoke bụ nna anyị niile, maka na aba na be anyị anyị na-akpakọta ozu ọnụ. Ihe ụmụ ya ketara na akwamozu ahụ ka anyị nwa ka mmụọ m ketara ka ụmụnne anyị ndị nke ọzọ, maka anyị bara ụba mmadụ. The same amount ha ketara ka anyị nwa ketara, mana ihe dịzi iche n'ime ya bụ ọ dịzi klọb nna ya nọ na ya bụ ndị ga-eji right bịa. Ụmụ ya ga-ahụ maka ndị klọb ahụ. Ọ dị right ha jiri bịa, ụmụ ya eri ihe. Ọ dị ndị enyi m chọrọ ka ha bịa na akwamozu nwanne papa m bụ my uncle, mezie ha abịa ọmụ aga eme ha attend. Na that preparation ka anyị nọ. Eke n'ụtụ a ga-atụ. Ya nwa bụ Julius anọghị n'ụlọ, but na nwanne ya Philip na Christopher bụ ndị na-esote ya nọ na the meeting. Eke ụtụ ndị ji nke ha a na-atụ. Then imrazi preparation ndị ga-emezi on your own as per a na-akpọwa our uncle gị na-eme. Mana ihe ahụ agbara uzuzu nwere dịka ihe ụmụnna ga-eme, ụmụnna ga-eme ihe nke bụ ọbụ na ohere dị ma gụsara gị ihe ndị ahụ ụmụnna ga-eme. O dogo anya na akwamozu abụ ụmụnna na-eme gịnị, ụmụnna na-akwa ya dịka anyị si dezie na be anyị. N'ọnụ nwa ha nwoke the second son bụ Philip bụ onye gwaziri anyị na ya etinyego injunction na agaghị elizi nna ya. Anyị ajụ ya why. Ọ sị na oge a gara aga kee akwụkwọ ndị ọgọ ga-abịanụ ibe itoolu na ejeghị na nke nwanne ya nwaanyị. Nsị akwụkwọ kwụwa anyị nwadere na nwanne gị nwaanyị gbado obi na aha ya na ndị wegara akwụkwọ. Ma jụọ ndị wegara akwụkwọ
akwụkwọ Adaobi ke ndị wegara ya bụkwa ụmụnne ndị nne ji ya na n'afọ ana ofu nke nna jikọta ha na ha nọ n'ihu ebe ahụ sị na ọha wegara akwụkwọ Adaobi na ha nyere ya nna adịghị ya adịghị enye nwata nwaanyị akwụkwọ ọ na adịghị ka ga-enye ọsịzi ihe bụ iwu ya bụzi na ka ha gara ebe ahụ na ebe ha ahụ enyere ha akwụkwọ na ha kwesịrị ịga na nke nwanne ha nwaanyị ga kene ya nsị ngwa na ọbụla nke a na-enwe gị ewezina gị ogbupụta dị sekọnd atụmatụ na ụmụnna anyị mapụrụ ha na ụmụnna n'ohe nwanne nwoke nke ọ tọrọ Christopher the third son gwara ya nna ajụzi ya kee mitin ebe anyị nọ wee kpaa nkata wee kwubi okwu na amapụrụ ọnụ ha emechie ọnụ but before that meeting anyị na-enwe confirmed information ọmụ chairman ndị village anyị bụkwa chairman kindred anyị Christopher edere n'aha ụmụnne ya that another kindred ha chọrọ ka ha bụrụ ụmụnna which na okwu ole in subsequent meeting anyị na anyị na ha abụghịzi but being okwu anyị ekwughị na on the level playground anyị were ya n'ọwụ ka o si ekwu ọ bụ until anyị na confirmed na kindred ahụ gaziri ka ha denye afa ha na ya si oke na ha ga-edenye afa ha ebe ha gara ka ha denye afa ha bụ ụmụ ọnụ ọha were asị na anyị ma bụ egbe dike ụmụ Ezoloma kindred ha ejigo aka ha pụọ chọzi ka ha tụgharịzie na anyị mere ha mmapụ mere nji ajụzi ha ka emiti na ihe odoro sinsa nna unu ji wee nwụọ gịnị ka unu mere na eji amapụ unu emechie ha ọnụ oge ahụ ka Philip onye sizi anyị na ya tiri injunction sizi anyị na ya ga-eji achịkwa back to Owerri to withdraw the injunction ya tiri ihe a bụ ebe a week plus ka akwa ozu ka o kwulitere ihe ndị a so say na ya ga-aga Owerri ọ gwara ihe a na Thursday na ya ga-aga Owerri Friday and Monday ọ kpọzie m personally si m na ihe ya kwuru na meeting ahụ bụkwa eziokwu o na ya ga-eje Owerri because money afọ na Sunday before ma alaba Sunday evening na ya ga-aje Owerri na Monday ka meet the lawyer na ya kpọgo ya na phone na ya ga-abịa ka Amaka ga withdraw the matter ka ha pezi serve the family. Otu ihe gbaraghara bụ na ọ bụ n'ụbọchị Mọnde ahụ ka Maazị Philip gara n'Owerri wee ganata ya bụ court order. Oru ụbọchị Tuesday abịa mapadie na Bennie. Ụbọchị Thursday uche wee bụrụ na ikekwe na nke ahụ amapadoro ama arụ ọrụ wee bịa jiri ndị uwe ojii gụchie nwunye nne ya na nwa ya nwoke nakwa chairman obodo wee gaa Owerri. Onwe dịka akụkọ emereme mere onye isi ukwu na-egbu ihe ọ bụla emeri okwu nie ọjara gị ike mekwu ya that Sunday evening ka nla were aba oruzi on Tuesday nla Sunday Tuesday gara aga this Tuesday anọzi m akpọ fon na abịara na ndị believe bịaba mapaba akwụkwọ court injunction anyị bataziri ụlọ anyị si oke ka anyị mazi ka a ga-esi gaa eme ihe na-eri na ihe eji mebere ala ma ụmụnne anyị niile ndị na-afọ for a long time ụmụada anyị they all came home for the burial maka na onye nwere ihe abụghị nwatakịrị a strong member of the kindred and ọnụ na-ekwu ekwu n'ụmụ Obiọma and a figure n'ọzara as a town. So on a Wednesday morning ma esi ya bata Thursday ihe nụzibụla ndị police gbara bịa my uncle okirikiri mesi ebe a bilie
gaa ebe ahụ ọ bụrụ polisi eziokwu akpọrọ ha nwunye nna m tinye na moto njụ ha gị na ha si na state CID na ọ gaghị asị bịa bute the woman na Sunday the first son of the second wife na mbebazie Owerri nsoke na anụmabịa na mbịara mkpọrọ Sunday bịaba nsoke nsogbu anọghị mee jikere. Fortunately nwanne anyị nwoke of a different kindred nọ be m oge ahụ o sonyezie ha na moto gaba Owerri ka m sachara ahụ meche ihe ndị eme gabazi Owerri ka m gaa mara ihe mejiwe agha buru nwunye my uncle for the third time. Nke a abụghị mbụ. The second time e buru ya oge di ya nwụrụ bụ na ha gaga mee allege na n'ọya na Sunday nwa ya gburu nna ha. Ọ dị 94 years na ha jikwa wepanye ya n'ọkụ. Ọ bụ na office of AIG zone 9 Ụmụahịa ka n'ọfisi ya ka anyị nọ ọ jụbazi o mezi cross examine at the end ọ chọtazi ihe na-ese okwu wee sizi m nga meziere ha which emeziri emezicha anyị che emezi agịrị kwa nna anyị before ihe ndị a na-eme ugbu a abido mewezie. So ka m rụziri Ụmụahịa m rụziri Owerri state CID ha enye m petition ndị a dere ọ bụ na aha mụnwa nnukwu na ndị abịara ibe m arrest ebe a nka nnozi na ozie n'ọgba ekechizie m na maga apụzikwa apụ na room ebe ahụ nnozi ebe a nka nnozi from 9 o'clock till 6:30 in the evening eji grant anyị bail anyị wee si Owerri n'abalị ambata oge ahụ na that police ka ha bịaziri serve nwunye nna m the court order. So nna jụrụ police ya bụ unu bịara bịa mee nwunye nna m arrest ka ndị a nwee ike ibe serve ya court order na police ekwughị ha okwu. Those petitions ihe ndị a edere na ọ bụ ihe anyị mere awụzi ihe na-ekwuzide dịka ọ dị ọtụtụ ndị mmadụ ekwu n'okwu wee megide ụdị agwa ụfọdụ ụmụ Chief Matthew Ugwumba kpara, mana ka anyị kpọbata Maazị Benedict Ugwumba bụkwa otu nne nke ndị a na-eme ekwere m ekweghị ma ka anyị na-ekparịa ka ọ gwa anyị etu o si bido etu a ga-esikwa onye okwu arụ. Afọ m bụ Benedict Ugwumba, nwa Matthew Ugwumba nke anwụghị ya. Ka m si wee cheta ihe na-ebu okwu ahụ kemgbe 2016 ka okwu a malite bituwenu ụmụnne m na ụmụ nwaanyị nke ọzọ. Ihe na-adị ihe ewu ana o nwere ala my father bịara kesịara ụmụ ya anyị niile nọ ihe enwetachala ebe obibi site n'aka papa anyị. Then ebe e nyere nke a na-akpọ John bụ our last born n'afọ nwaanyị nke izizi ọ hapụrụ ya banye n'ala nke nwaanyị nke abụọ si data na ya chọrọ ka enye ya ebe ahụ. Ọ wụkwanụ mmasị my father inye John that particular place, but John gakwuru nwaanyị nke abụọ rịọ ya. The woman lechaa anya sị kama ala ahụ ego ya ga-agbafu ka ahụ gbuwakwara ya ala ahụ abụọ, maka na my father na-ekwu na nna ya nyere ya that woman n'ihe ọma ndị o megosiri ya. Mgbe m nọkwa na skuulu na-aga akwụkwọ enwere nkwụ na-egbu die mgbori ya my mother si ya ji atụrụ the woman ụtụ maka ha nọ n'ụlọ ha nọ Kalaba. My mother gwakwa na ebe ahụ wụrụ ya na arụ ya ọrụ. Ama m ihe o ji wekata ebe ahụ chọwazie ka the woman nye ya dị ogologo the whole o were kọchazie ha niile. Ụmụ the woman ese mba elee ka ị ga-esi mma ha bịara kọtụọ ya nye gị ị bịakwa ịchọkwa ịrụ ọrụ anyị ihe rụcha ihe na-arụ gbaa ya fensị chọọkwa ka isikwa ebe ahụ fetakwa ebe a ya na-akọwa na ọpapa m John na-akọwa na ọpapa m nyere ụmụnne nwunye nna m na-asị na ọ bụ ya nwanyere John. Ndị mmadụ niile fụchara ebe a na-asị elee ka nna gị si nyecha gị rụwa ihe rụcha ebe ya na-arụghị ihe gị na-achọkwa ka isi ebe ahụ feta ebe a. Ka a jụkwara papa anyị gbara aka ebele enye di ya that particular area ọ na-achọzi
John na-akpọ polisi every time na-etret live nke ọ kpọgide polisi ọ mere nwanne ya nke tọtara ya nwanne m nwoke nke ntọtara direct tọrọ John ahụ iwe ọ nọ n'ala ili na ọkwa okwu ala ahụ ka ọ sịrị ya nwa diọkpara nke tọrọ nke diọkpara tọrọ n'afọ nwaanyị nke ọzọ afọ ya bụ Anayọ gazie na-agafe wonde n'ihu ebe onye nke ahụ na-arụ ọrụ ya na-asị na nne ya mụtara ya na-achawo that ọwụhụ papa anyị mụrụ ya nke ahụ ji wee iwe sị olee ụdịrị okwu ọ na-ekwu ya lị alụwa ya kwara ya kwa ịga n'elu meshin ebe ọ dagidere ya ọkụ exhaust nwere ya n'aka. That's the only thing. Then ya nọ ka afụrụ polisi abịa ozugbo mee ha niile arrest maka John wụ anya ha arịa information polisi abịala immediately akpọrọzie ha gawa na mgbedi ebe a ka ha facha mere statement nke Patrick na-eti hụ na akụwara ya isi. Then ihe o tinyere na statement bụ na aka ya ọkụ exhaust nwere ya. Patrick na-aga ọrụ ya for 2 weeks and so o jighị ike mechaa wụrụ appendix ka anyị discover ya ka a gara autopsy ka ọnwụ asọpụta na ọ bụ appendix gbawara ya n'afọ wanil. Then ka ihe a na-eme ụmụnne m abịala kpọrọ Anayọ immediately mee ya arrest kpọrọ ya gawa Ụmụahịa from Mgbidi to Ụmụahịa. Anyị chakwuru ụlọ ọtọ na-ajụ ihe nke ọ bụ gị na a ga-achọ ka a ga-esi wee release ya Anayọ adatụla ha ka anyị nọ John bata na ala asị a ga-enye ya n'isi mmadụ apụọla n'isi nwanne ya ga-apụ onye ọbụla n'isi nwanne ya apụọla na onye ọzọ isi ya ga-apụ na isi mmadụ apụ ya ma nkwe onye ọbụla na-adị surprise n'ihe nke John na-ekwu. Ndị Ụmụahịa sị na ga-aga autopsy ka a na-ekwurokwu autopsy ọ gba n'akwụkwọ na court ndị court hụzie akwụkwọ werezie grant asị gawa autopsy na-akọwa maka ha ụmụnne m ndị ahụ gara na mọshari kụwa Patrick isi ka ọ nwụchara ọnwụ in order to convict Anayọ na ọ bụ ya gburu Patrick. Then ndị autopsy bịa lee ya sị data na blood ya na brain ya blood emetụghị ya na ọ bụrụ na ọ dị ndụ na blood ya ga-awụ na brain ya ga-awụ sọsọ blood mana so far ọwụ na ọnwụọ na ma kụwa ya datin na blood enweghị ike ịpụtazi again so na ihe akụrụ mgbe ọnwụ emere arrest na 31st of last year 2 years 2017 31st December 2017 ka a bịara mee ya arrest ahụ. From that day ruo taa ọ hụbeghị ebe anya ọnọkwudo even ọnọkwudo mgbe e liri ya nwa bụ Patrick ahụ a na-ekwu nwụrụ anwụ because na omenala Igbo bụ ọ bụrụ na ị chọpụta na mmadụ gburu nwanne gị ma ọ bụ onye gị enwere ihe a na-akpọ mmadụ ịgba njọ ahụ ma ọ bụ mee ụdịrị enwere ihe a ga-sacrifice onye ahụ kwuo okwu na ya sị mgbe dị otu a ọ bụrụ na ele ya nwa ya marasị ya gburu onye ahụ ọkwansị ya nwụrụ amasị ọwụ ya gburu ya. A gwara ụmụnne m famili kpọrọ ụmụnne m okwu si ya bifo na na-eli onye ka ha agba njọ ahụ akpọpụta Anayọ ọbịa gọrụ na agọ ụmụnne m ajụ none of them agreed ha ncha asị na ha ga-ahụ isi ya ihe niile akwụkwọ maka ala ahụ. Eziokwu onweghị ihe m ga-asị n'ọwụ yaka property nna m my uncle bụ nna ha nwere na Abuja onweghị na Owerri onweghị na Mgbidi ka o ji enwe na Kalaba ebe ahụ ọ nọ mana efulana ekwensu gbata ụlọ o wee ndị oge jikwara ngwa ọrụ na-apara ngwa ọrụ tupu ọ na-apụ obibi ọtụtụ ihe obibichi ihe ahụzi mgbe ndị o jiri kpụkwara ngwa ọrụ nweta onwe ha a na-ezighị ịta onwe ha ụta. Akụkọ akọna na nsogbu bụ na ha ahụhụtela n'ọhịa ha ji si enyi na nna ha mana nchọpụta anyị bụ na isi sekwu ntị na ya bụ okwu bụ ihe gbasara ana anwa ejuosi ana a na-ekwu okwu ya bụdị ihe dịka ego one ọ tụrụ anyị n'anya ịnụ na anya bụ ana akarịghị ihe dịka 500,000 mana o rie n'isi otu onye nke ọzọ nọ na nga ugbu a maka na aka kechiri ya ihe ruru afọ na abụọ anwa esi ndị a ha jikwa anya ha
ejụrụ m sị gịnị mere oge ji wee bụrụ na nwoke ga-anọkọta si nne papa ya. M kọwara gị na oge m biri okwu a na enwere obere okwu na be nna ha. Ihe a bụ okwu a na mana okwu a na ahụ ka nọ na kọt titi nwanne na nwanne. Ọnwekwu nwanne ha nwoke nọkwu na detenshọn ukwu ugbu a, mana okwu ndị ahụ na kọt agaghị m etinye ọnụ ka okwu na kọt. So oge na-ekwu okwu olili papa ha ka nna ha nwụrụ ebugara mọchụarị. And onye ebugara ya mọchụarị bụ the first son of the second wife. N'agbanyeghị ụmụnne ndị nke okenye nọ n'ụlọ na ekweghị ha pụta otu esemokwu dịrị ha na nna ha. Ma ndị banyị sinara esere okwu na ọnwụ. Ọzi the young man buziri nna ha buga mọchụarị, batazie asị ya weta tali, ọsị na ya agaghị eweta dịka esemokwu denu. Tali ahụ zi mezi ha jiga gaa na zone 9 de petition na nwunye nna ha na diọkpara ya bụ nna ha agazi kpọrọ ha ahụghị first son second wife uruzie nne ha mezini gwagala ngra zone 9 okwu ya na nke AIG ka anyị kwuru ya. At the end achọpụta na ọtali enenye gị ha tali bụ the problem. Officer na-elekọta zone 9 Ụmụahịa ya ahụ na-esi Ụmụahịa ata village wee tali ahụ wee gara ha next day ya wee na nwunye my uncle na bel. The AIG wenye m instruction na m laa mere ha udo. N'udo ahụ ka anyị na-emezi asị na nna ha dere wiil na nna ha sị gọrọ ha wiil ahụ ofe na-elie ha nwere nwa ha bụ ụmụ dị manụ aga Owerri aga gọrọ ha wiil nna ha dere. Binla ụmụ ndị nke okenye la nna ha adịghị in good terms, emezie wiil ahụ adịghị in their favor. Ke bụ na aga m akpọchọ ihe dị na wiil ahụ na ọ bụ ihe okwu ụmụnna a na-abụ afọ ịdị n'iforo ha wee jideze wiil ahụ aka. Ụmụnna wee mee ka ha mara na ndị Igbo si na onye nwere nwoke ebe ndị dị ndụ eme gịnị ekegasị ya. Otu ihe a nka onye nlekọta zone 9 Ụmụahịa mere ka ha mara oge ha gwara na nna ha dere wiil. Ọsọ ha debe wiil n'akụkụ wokwu lie nna ha. Mgbe licha nna ha ọ dị ihe dị na wiil ha eji nwayọọ resolve ya. Ọkwụ ya nke ụmụnna gwara ha ajụ na-agadọka wiil ga-agba akwụkwọ na court against the wiil nna ha dere. Ha sị ha wiil abụghị ihe anyị na-ekwu okwu ya na onweghị ebe anyị fụrụ nna nnu debere n'ụlọ Abuja nwere Lagos bụ nnukwute ihe dị mkpa wiil ahụ ga-apụ okwu. Bet na ụmụnna agba n'ụnụ mụ bụ chairman asịgo na odebe wiil aside na wiil ahụ na anyị enweghị ya. Nwunye nna ha agwakwa ha na wiil ahụ nna ha dere na aka ya na ụkwụ ya adịghị na ya, si ha gbakọta ka lie nna ha maka na nna ha dere ebe ahụ si sepaka ha ụmụ the first wife sepaka na ahụ elikwana ya ma ya nwụọ due to reasons onye the reasons na o ji wee kwuo ihe ahụ. So anyị asị ha bụtụ ma nwunye nna ha si debe wiil aside na-ege li nna ha gbakọta ka lie nna ha ọ dị ihe nna ha nwere ọ dị gbabụlọ ọ dị ha nwere ji aka ha mee gịnị kerịa ya. We all agreed. Anyị amaghị na anyị ekwere ma n'ime obi ha ekweghị agwaghị ha anyị ihe ndị na-ekwu ugbu a banyere wiil asịkwa wiil asịghị emechago gaa before diọkpara ha agazi clearance na chọọchị ga-amacha ụgwọ ndị nna ya ji na chọọchị gazie for date fara ji wesị ya kpọrọ anyị ncha bịa.
so amaghịzi m ebe iwe ha nke Ijitin Junction si emezi arise ebe anyị chekpebigo ọkwa ha makpọrọ anyị dawere date burial. Chairman anyị ekwuela okwu gbasara ebe ahụ were ala gbanwere ụwa sị ha gaa na ebe ala ịma my father otu ọdịna ọ lụrụ nwaanyị abụọ ife ya niile wee kewa ya 2-2 then ala ahụ o ketara recently a gara dị ka a na-ekpe okwu ahụ gbuwa ya abụọ si na nke a si ya were nye Patrick nke a nwụrụ anwụ werekwanụ ya were nke a ma hapụziere the woman nke ọzọ ahụ ka udo wee chia ya sị na ya ma mme ya okwu nọ na court anyị na-aga court ya steadily even onye nke nọ na detention okwu ya nọkwa na court nke asị a ga-ekpe na 16th of this May. So okwu dị ka okwu ka nkụ ọkwa ha bịa na-eme anyị arrest anyị nọkwa ya na-echefa ebe anyị na-eje n'ala anyị. Ajụjụ na ihe mgbagwoju anya dị n'okwu a ka nkụ. Ihe anyị chọrọ ịjụ ụmụnna anyị bụ ụmụaka nke isi nwaanyị ka nkụ, mana mbọ niile anyị gbara ka anyị na ha kparịa enweghị isi, ebe ọ bụ na Maazị John nakwa nke tọchara ha niile bi na Warri gwara anyị sị na obe na mgbe kọtụ kpesịrị ikpe tupu ha enwe ohere ịgwa anyị okwu. Enwe na-ajụ n'ikpeazụ, n'uche nke gị, a ga-akpụ ya arụ ka a ga-akpụ ya nsọ ala, na nwoke ga-asị na nna ya nwụrụ anwụ abanyela n'ala? Dịka anyị chọpụtara, ezinụlọ a nwere keesi karịrị 5 na kọtụ. Ikpe ha dị na Police dị ma na Mgbidi, Owerri, Ụmụahịa, Zone 9 nakwa Abuja. Anwesi emere ha eme inwe mbụ aha ha na-aza aha Ugwumba bụ nke ha na-akpụtọ n'ala. O ziri n'ezi? Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara nụ. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara. Nwoke ndị Igwe lụkwara nụ, Igwe zukọtara nụ, Ugwumba panijara.